closing remark. No problem. We then go. Refreshment and go. Let's welcome the director of the Center for Research in Igbo History and Culture, Pastor Obuesi Ben Agape. Over to you for the presentation of the vision. Praise the Lord. Time to come. So, what's in the Kitamaka Romaliata, Mamia? God. Omalibuni Melm. Eba Bialimetabu, Imezu, Upuna Momo Yibu, 1933. That's 80 something years ago. No one, Mbenapia, Mwakalocho Moy, Yapia. Maya abaro the circumstances meloju ewu dia. Mana even nekuta abuna wa wokulu nko abokwele. Onu abotulu mba o ka actually mezu. Kita. Kama onwe ibunu ya wota. Awakala ocho mo ya wokulu. Mbeba ya abia, obu isu Igbo. Okalacho mo you are asleep. Anya ba na atu na ba ya bia o ka bia su Igbo. Bo okpomokwu change here to amen. Ana m ekene His Royal Majesty Saben Emeka Okebu the second of Umueri, the Royal Father of Umueri and the Royal Father today. Ana m ekene members of his cabinet who are here with him, the elders of Umueri, Archbishop Udo One Olowu the 13th, Olowu Yasele the 13th of Umueri, Okebu. His Majesty Saben Emeka Wanibem Kop, His Majesty Olowu for personal Ibem Kop. His personal, please pardon my mistake. Even a co-op no one aka co-op. Praise God. Unu ekwusi okwu n'ihe achọrọ ikwu n'ọnwata. So na mma ejidere unu. Ekwusibere ekwu. Ekene ka achọrọ ikene unu. N'unu bịara ije. Ekene ka achọrọ ikene His Majesty Saben Emeka. Because na mgbe m batara obodo a. Ọ ihe abụ na ma amụtasịrị na mma amụta. Ohu na-emetara unu pardon ọmụ. Ana m amụ ya. The Honorable PG Umueri, President General, Umueri General Assembly. Ordinary nwata. Money and our personal rapport. So, brother, big overall. So, this Center for Research in Igbo History and Culture. So, even I become malu to Akania. Kawe bien kenken. Number one, Center for Research in History, not Umueri History. Do I have the permission of His Majesty? Yeah, but Umueri is part of the Igbo. I'm coming. So charity begins at home. I'm coming, Your Majesty. So it is Center for Research in Igbo History and Culture. But as it is now, it is domiciled in Umueri. Umueri is our host community and has all the rights, privileges normally accorded to a society, to a community that is hosting an institution. And every such right and privilege will be accorded to Umueri. Unu bumururu sinani esinu na malimma wapo nezi. Ego anyị na-amụ ibe bụ n'ezi ka anyị ebuputie mana eme ọda anyị bụ Umueri. Anyị esinu na ọwa malimma. Onye bụ n'iche kiri na ime ọlụ sofa bụ Umueri ka anyị si wee bido
wanna a branch out. Ana ma yo mweri unu na anya anyị na-akpọ Igbo ghọtani nọ Igbo ka anyị na-eme ma na isi anyị ebe unu dịka ndị kwadola anyị na-ekene unu na nkwado ahụ nkwadola anyị maka na ọ dịrị izi ndị Igbo ndị ọzọ na-ene anya na-asị ọmụ ndị na-ekwu na ihe anyị na-eme bụ mmeri yes maka na ibe anyị bidoro mgbe anyị na-achọ ana bụ mmeri bụ ụzọ gwa ya ekwe anyị na-aba ya anabata anyị mmeri bụ ụzọ weta nye anyị ana nye anyị ụlọ ọ bụ na ndị ọzọ melie ma anyị si na nkele bido so ekene dịrị mmeri tọrọ anyị ụtọrị nne. Second thing m ekwu bụ mgbarapụsị maka library maka archive and museum kwuo maka this skill acquisition. Ọ ga-abịa ibido ọnụ a ihe anyị bụ n'obi bụ skill acquisition. Anyị bịa ka anyị kụzieli ndị mmadụ ka eji eme lụọ kapịnta lụọ telọ mee kọmputa ibe dị iche n'iche mana m batali n'obodo a na-ele anya nwa bụ na ibe ka mkpa n'Ụmụeri a abụrụkwana skill acquisition no skill activation. Mụ na ụmụnne m dubere emekogo mfụ na ọ nwere onye nkalifu n'ebe a na-enwere aka ọlụ and ebe na-abụsi ọkachamali n'aka ọlụ niile ebe a nwere ndị waya ọkụ na Abuja ndị waya ọkụ ndị meli plumbing na Kaduna ibe dị iche n'iche bụsi ndị Ụmụeri mbakara ochezi ya kama ọ na-adị ka ọ nwere ka ọkụ abụọ dajụrụ ọ dajụrụ adajụ ịbịa nkenke Chukwu na-ajụ Moses si what do you have in your hand? Ọ mawa na onwere ibe Moses ji kama na Moses amara na onwere ibe nya ji ibe ọ na-amara na onwere ibe o ji ọ jụọ ya oyi n'aka na-alarụ na n'aka ya Chineke wee chetala na onwere ibe ji n'aka ka ọ kpọta ya n'ụla mgbe Moses ji akpọta ya n'ụla ọ solve ya problem ahụ. So the first thing anyị eme bụ skill activation, liberating the mindset of the people of Ụmụeri to discover what they have in themselves as individuals and in the community. Our community is full of heritage sites, heritage assets which are lying dormant, they are not exploited. We intend to wake up those things in the individual, the diamond, the fields of diamond within the individuals and the fields of diamond that we have within the community, so that these things begin to speak for the welfare of this community. So we are expanding the idea of skill acquisition beyond Ilwa Ufu or carpenter or things like that. There are many skills that are indigenous to our people which can set us apart. We will have monopoly, we have comparative advantage in those things. We cannot be competed against. Even the Kimo Mekele, Ana Chokandi Ụmụeri water, Nimo Mekele for a skill. Ita for a skill, couple. These things are skills. Ndị be anyị nwere ndị ka na-akwa ịba ọ bụ ịkwa ka na-akpụ ya na-ekwe ịba. It is a skill. It can be taught, it can be learned, it can be packaged and commercialized. And we can use these things to revive our economy, to impact the people. So we are taking that broad view of skill acquisition to include anything that God gave you as a gift. We are going to identify them. We are going to help you to develop them. We are going to help you to package them and then to promote those things so that the world will hear it. Thank you very much. Okay, but I go mweze la bona luo no. Na luo no. Na luo no. Mwaliyo. Okay bo. Ololo. Achọrọ m ụzọ ka amara ka m ejizi ọgwụ
maka na ibe nọzụ mgbakpọrịpụ anyị ịchọ ka aghọta ka imebe owe iwe nnọkọta ibe anyị nọrọ ọzọ ibe anyị na-eme omekara ọnọkọta gwụzi ndozi abụ na nkwukọta abụ Chineke anyị dị mma ọ bụ na ị tụtara ọnụ maka nne